Igbo bụ Igbo mma mmanụ agbụrụ ndị eze mụrụ nze na ọzọ ndewonu. Aha m bụ Emeka Chukwuma. Ebe nwata na-ebute ọnụ mmanụ ka ọ na-apụkarị ọrịrị. Afọ ole ma ole gara aga ka anyị bịara akwụkwọ, o wee bụ na e nwere ihe edere n'arụ aja, no speaking of vernacular. Anyị aghọtaghị ihe ọ pụtara, ọ dị ka ahụ a nọ n'enunyu gbara ijiji gharị. Mana oge eluziri n'ehihie, onye nkụzi anyị wee were mpempe akwụkwọ wee pụta were bido na-akpọpụtasị aha m na ụmụ akwụkwọ ibe m. Emeka Chukwuma, nsị ya anọ m ya, ọsị m ngwa m pụta n'ihu mpụta, ọsị m gaa n'aka ekpe gaa n'aka ekpe. Mgbe anyị niile pụtachara, onye nkụzi a wee were ụtarị. Ihe ọ pịara anyị abụghị ihe a ga-akọcha. Ọ sụrụ anyị kpakwụ, zaa anyị apịtị. Gịnị ka anyị mere na anyị sụrụ asụsụ Igbo? O wee bụrụ ihe mwute. O wutere m nke ukwuu, nke na oge nna ruru mgbe sị ka mkpesara ya nna m. Mgbe kpesara nna m ihe m hụrụ juru m anya. Mgbe m kpesachara ya, m gee ntị. Ihe ọ gwara m bụ na ọ bụrụ na ọnwụ egbughị ji ejiri chụọ aja, na oge epu ome, na ụkwa rue oge ya ọ daa, na o ji ihe nwata welie aka elu, aka fụba ya ụfụ, o wetuo ya bụ aka. Ihe ndị a gbamụgharị. Njụọ ya nna m si a, kedu ihe ị na-akọwa? Ọ sị m na m were ile m gụọ eze m ọnụ, na ọ bụrụ na a tụọrọ nwa afọ Igbo ilu kọwala ya, mara na ego eji nụ nne ya nara n'iyi. Ihe onyonyo a m kiriri ugbu a gosiri m ihe niile nna m na-atụrụ m n'iru oge ahụ. Ọ dịkwa ka ọ bụzi ndị na-amaghị asụ asụsụ Igbo ka a na-apịazi ụtarị nke tata. Achọrọ m ka ị nene ihe onyonyo a, ka ị gwa m uche gị. Dịka ị na-enene ya, biko tụsaa ozi a ma binye aka ebe ahụ edere folo, na-esonye anyị ka ị na-enweta ozi mgbe ọbụla anyị tinyere ya. Ndewo. Ka m si ya Chim zitere m? Yes, Mom. Malcolm, ka m si ya Chukwu na Chim zitere m? Yes, Mom. So unu n'iyi, you guys have sworn that I am aṅụ mmiri tọgbọ iko n'ụlọ. Na everyday na ọsọsọ ọgụkụ m na-agbagara anụ, abi? Explain yourself in Igbo language. You both will explain whatever that transpired, whatever that was going on in that room. Dressing na maya aṅụ mmiri tọgbọ iko n'ụlọ. Explain yourself in Igbo. Ngwa, Adaeze, gị na-esere gị na nwanne gị. Nọ na room. Na-ekwusi okwu ike. Nọ na room. Belu my phone can be na selu selfie. Na eme gị? Selu. Na-ekwu. Malcolm. Onye Senegal. Segu. Malcolm, Megan. Malcolm, belu the phone from Alcam. Say, Moa go get this phone. Gịnị wee mee? See, come to your Chukwu. Mom go give me this phone. Okay. Onye Hausa. Isi ka si Chukwu, Mom go give me this phone. Continue. Owelu the jita na room. See, mma buogi with this jita. Owelu the jita sigin. Mma buogi. Mma. Buogi there. Mma. Buogi. Mma buogi. Hey! Ndị Igbo bịa anyị bịakwa no. Owelu the jita wee sigin. What does that mean in English? Kill you. Oh, mma egbu gị. Okay. Owelu the jita si mma buogi. Continue. See, come see it try. Come see it try. Yeah. You see again? Let me see you try. Let you see him try. If you can finish let me see you try. Swear and if I slap you, you will know that I'm not laughing with you. Every day, both of you will say that somebody will not drink water and drop cup. Explain yourself in Igbo. No Igbo mogi. Maybe that will be your punishment. Or is he again? If you are in a room, see. Such a baby is still here. What's again my blogging? Is he again? You see, must see you try. Is he here? You say no quick. I told me with my belt. Is he again? Let me see you try. If you speak English again, I will beat you. Ihe kwubu na ị ga-eji Igbo wee kọwaa ihe style unu gị na nwanne gị. Unu ji wee na-eti mkpu na room since. Isi ya gịnị? Fugi try. Fugi try. Fugi try. Nwa onye Igbo, ngwa na-ekwu. Osimo okay. Hold the phone now, please, because
Beer is inside the room. Uncle, Mpunitera, can I forget? Beer in the room. See, what is going on here? Then I will singing. What? Okay, if you watch up, you know, was then I will singing it. Can you guys name it? Can you guys name it? Malcolm say Anna's off phone. See, okay. See, okay. Malcolm see. You're talking about Asi. Hey, are you laughing? Do you want me to get my belt? Or me with the belt? No. Is see an Marcus and Anna again? Anna talking about Asi. Jehovah. Continue. Malcolm see. Oh, lie. Okay. See, Ina talk about Asi. Una talk about Asi. Osigu Mba. Ozite na talk about Asi. Osigu Mba no Zite na talk about Asi. Zite na talk about Asi. Eba se gisu Igbo. Isi na isi Mba no na talk about Asi. Come see your chukwu. Gini na eselu gị na your younger sister. Ekwusila okwu ike mkpu oge ụla maka anọ m ebe a na-anụ elu gị n'ime room. Mom. Pat when Osmo gị. Pat when gị. Ka m si ya chukwu bịa m nso ebe aka ntị m ga-elu gị. Weli Igbo gwa m ihe na-eselu gị na nwanne gị ozugbo. Mpatarụ. Mmelu chetetere m phone. Na-apị maka gị na inwe phone. Ka iji welu nke ya na-ekwugodi. Na-atụ azụ obere ka a na-afụ gị anya biko. Chinzitere na Chinzitere bataru balumba si na gini maka gini di that you took that you Hi! Nwa m ahụ na defandon. Chizitere nsị gị maka gịnị ịdachi inu? Hey, this boy think I'm laughing. Continue. Neto Chukwu, I will call for my belt. You know me, I can smile 1 minute and 1 minute I'll be very mean. You know who I am. Don't even think that I'm smiling with you. If I ever call for my belt, you ain't gonna bania. You see again, you know, my sister Sufune speaking from everywhere. Madam Israel Gike, you see again, see mama go or see Opa kana no kana ania see when you phone ya from akamu punch your face ya. You punch your face ya. Hey ebe nini kedafia maketasha kedafa ndị na-akụ ọkpọ you punch your face ya. Okay, na-ekwukwa obela kwa si onya complain to Yawa. Or see Oya complain to Yawa. She's complaining to herself. Mba. Gin kose. Yawa complain to Yawa. Yawa complain to Yawa. Keka Yawa say complain to Yawa. So she complained to herself. Yeah. She complained to herself. Because Papa Genano again. Mana again. Mua. Ncholu. Kusibo kwike. Ncholu zite biaba and move go to this side. Move go to this side. Your sister is bright about the bright a bit. Ncholu chinsitere biaba and Icholu chinsitere biana ebe. Eba. Value the thing. Value gini.
Vagi bụ Afrikaans ka Igbo. You know me most. You know me that I can be smiling and still be very mean. Ima kwama, ima onye nne gị bụ. Yawa ji speed bataru mamu ula eba mua na chinzitere Mwazi ọgụ. Gụọ na chinzitere Megan. Mwa ọgụ. Chinzitere m mayo elder brother ụla. You will slap ya on the face. You will slap ya on the face. Gị ka inwe. Ebe iwe slap. Kedu iwe nu? Isi ni iwe slap ya ka iwezi. Iwe m. Both of you sekpurugodi na ebe a. Sekpurugodi na ebe a chinye aka elu. Achọkwa m mkpọtụ ihe mma mụ na abụ n'abalị a mkpọtụ iwe slap ya. Ọ start ya. Ọ start ya gị enwere slap ya. Inwe knock ya. Inwere slap inwe kick ya. Ọkwa ya? Ị na-ama ya elbow nke a punch ya imi nke a. You both tina nna achị ọchị. Let my fan. Guys, because tell me who is at fault from what you have had so far. Can my fans, who don't know any of you that fault couldn't feel me moon this night? You want us? Chineke never of motion.